Wepụ camera from ebe ọkụ nọ. Wepụ camera. Ọchaka ọmaka, ọchaka ọmaka. Wepụ camera from ebe ahụ ọkụ nọ. Remove that camera from that place that is light. Remove that phone from that place. Light is flashing me here. Light is appearing on my face here. Ịma iwere ọkụ ma kpọọ m anya here ga echi marịa ọrịa anya, echi marị gaba ụlọ ọgwụ asị m nwere cataract anya. Sorry. Achọ m that your laughter. Eish, listen. Eish. Hey, listen. Achọ m that, I don't want that laughter from you. Okay. Ihe ọ chọrọ ka rabbit agbara ọgwụ ahụ na-adị. Listen, dewe camera ọfụma ka m na-ahụ ihu gị. Jide camera ahụ ọfụma ka m na-ahụ ihu gị. Ọkwa ịma na ihe ọbụla m mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum ma ịntanetị niile. M gaa n'iru mewe gị interview. Yes, sir. Ọya, were phone ahụ dewe n'ala, ga-ebili ọtọ gị lara m ezigbo azụ. Dewe phone n'ala gị laa ezigbo azụ m ahụ ụkwụ gị. Ọwara ya agba gị sị gị dewe phone n'ala laa ezigbo azụ ma ahụ ụkwụ gị. Okay, sorry, I'm coming. Ị bịala ebe a before? No. Ọmụaka ịbịara nga asụkarị English. Abịabeghị Ọmụaka m. ịbịara nga bịa were English enyere here. I say Sorry. go back, go back, go back. Chineke agba gị ọkụ. Rigoro na bed ahụ, climb that bed, climb that bed. Yeah. Oya, stay straight, stay straight like this, nọrọ straight. Dewe aka gị straight, dewe aka gị straight. Tọnụọ. Esh, esh, oruolu ugbo gị seti otele gị ahụ nga camera nọ. Seti otele gị ahụ nga camera. Wepụ aka n'akpa, wepụ aka n'akpa. Seti otele gị nga camera nọ. Come, I will bring you down. No, don't think I'm joking here. Seti azụ otele gị nga camera nọ. Unu jere ọkụkọ? Mba. Eh? Mba. Olee ihe mere na azụ otele gị ji rie onye na-ere feed ọkụkọ? Yeah. Eh? Enweela ebe i rere feed ọkụkọ? Mm-mm. Then olee ihe mere na azụ otele gị ji ree nwaanyị na-ere feed ọkụkọ? O nwekwa mgbe m ji nwere ọkụkọ. Eh? No. Aha gị? My name is Dera. Aha gị? Chidera. Chidera. Gbaga aka gị kwụsị chọọchị. Chineke agbaga ọkụ. Bịara bịa chịgara m ọchị. Color riot. Bịara bịa chịgara m ọchị, chewa agwa ndị ọcha. Otu ihe ọcha ga nnọọ ka nkịta chewa agwa ndị ọcha. Bịara nga bịa chịgara m ọchị. Na ihe ọchị ga nnọọ ka ndị agbara ọgwụ ọcha. Bịara nga bịa chịgara m ọchị. Abịrị mere escape. Bịara nga bịa chịrị m ọchị. Ịchọcha nga na Chineke agba gị ọkụ hia nwa bingo. Mepee that keep were camera jide n'aka gị, dewe n'aka gị dị a nwa bingo. Bịara nga bịa chịrị m ọchị. Okay. Aha gị? Chidera. Otelere zana. Ele ihe iji gbutu otu otu jacket gị aka wepụta nke ebe kechaghị ọcha. Kama ngwa cover that thing. Chineke agba gị ọkụ nwa bingo. Ịzaga Chidera. Ị bịara gaba iwetụrụ moto aka efe. Onye riri eri. Delilah chọrọ iseduzu mgbuo mamụ mma ka otu esi magbuo Samson. Ịfụtala ụwa TikTok ebela mama ịwata. Bịa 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 wetara m ata aka ibe aka efe. Mama ịwata si na mmiri etile nghe. Sorry. Chidera onye? Chidera Mba. Ị dị afọ ole? Adị m 29. Kwusie okwu ike, kwusie okwu ike na amawa ya ma me na gị ere nkịta moto gbagburu. Ị dị afọ ole? 29. Ihe ọchị ahụ n'ọnụ gị na ma mara ma nga nga na-eme funny. Sorry. Nọ 29 gị bịa nga takụchi ebe ezi chesị ka wụta ata amakwala na ịbawala m no stop bịara nga abịa ịgwa m sị dị 29 na atakụchi gị eze chesị ka wụta ata ebiri gị amụchala ụmụ ụmụ ha eruola 27 years achụkụte gị gị na age o nwere ike nwere nkịta akpọghachiwa awa na bịara nga bịa takụchigara m eze tem yo ma echi ọchị ahụ nga lee ihe ọ chagha nnọọ ka onye afọ sagha ese here that here again mere mụ na gịrị nkịta moto gbagburu lee ihe ọ chagha nnọọ ka onye afọ sagha sapụrụla asa gị akọlọ n'ahụ. Pa gị na mma gị ọ dị ndụ? Yes, sir. Ka obodo si na-anọnyere anyị? UK. Gịnị ka ị rụga na UK? I'm in health. Health. Gịnị ka ị rụga na UK, this girl? Support work. Gịnị nwe support nwoke? Ọ ndị agadi nwoke ka ị lekọtara ka ọ bụ ndị mpa mmadụ ka ọ ndị mma mmadụ? Eh? Ụmụazị. Ụmụazị ka ị na-elekọta ije clean nshi ha gị bịa nke gị bịa nke gotere m ata ibe aka efe okpo nshi kpo nshi ụmụaka na ndị okenye gị bịa nga bịa kpotere m ibe aka efe ma m sọwụ nshi ha ikpo tụọ m bịa kute gị nso i were nshi wụsacha m ahụ nwa bingo. Remove that your hand from that your hand ihe. Nwa agbọghọbịa kpughe nshi n'obodo oyibo chagha bara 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 bara. Ebe na UK ka i bi? Scotland. Afọ ole ka ị nọrọla na UK? 3 years. Ma ị ga-ekwu bịa come closer, bịa kwuo ụka, come closer, weta ire gị ahụ nso. Onye Igbo mege mege sụpịrị sụpịrị nga ị na-ekwufutela ụka agbaela gị ire ndị ndị eriri eri n'ime bịara nga bịa were ịna ire ịna spiritual ire bịa ekwugara m ụka nga kwuo ụka ka nwafọ Igbo. Chineke agbaghị ọkụ nwa bingo ma onwe gị mut. Yes. Ị wụ onye ebe? Onye Anambra. Ebe na Anambra? Osumenyi. Ebe na Ọsụmehi? Obiohia. Na-ele anya ebe a, ebe na Ọsụmehi? Obiohia. Ebe na Obiohia? That's all. Oguna. Ị madị be nna gị? You cannot even identify your father's place. Ọ bịara ga bịa gwa m das ala agwụla. Ị madị be nna gị, ị madị ebe a mụrụ gị, mana ị bịara nga were ire ndị ala ndị ọzọ emeghe n'ime n'ime emeghe n'ime n'ime ekpochicha nwunye Pọtịfa nọ na Baịbụl bịara nga bịa gwa m bịa mere m sụpịrị sụpịrị. Potiphar's wife. Remove that your hand from your mouth mgbe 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 gere gị film here. Ị gụrụ ụlọ akwụkwọ mahadum na be anyị here? Yes, sir. Ị meela nwaanyị na nwaanyị mbụ? No. Ị nwere Davido ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Ị nwere ya esh? Ị nwere ya? Mm-mm. Mm. Open your mouth and answer me. Ị nwere ya? No. Use Igbo nọ agba gị ọkụ. Use Igbo kwe kpaba mara isi nnọọ ka ada nne Ken and Abel gburu onwe ha na Baịbụl. Use Igbo. Mba. Bịara nga bịa sị m nọ. Ị nwere ya? Mba. Ka ị bịa nga form ga nna kwaba m isi nnọọ ka ada nne Ken na Ebel na ma ma ụwa ha ka ị lọrọ. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Ofu. Kemgbe ị pụtara ụwa, ofu onye tarala gị? Yes, sir. O nwebe onye tarala gị kemgbe ị nọ na UK? Mba. Ma na Naijiria, ụdasele nga anọ tapụ gị? Na Nigeria. My sister, kwukwe n'eziokwu, naanị otele amụ ahụ ka ị tara kemgbe ahụ ruo ugbu a ị nọ na UK? Yes, sir. Hey, our sister ndị Igbo, kwukwe n'eziokwu nne. Lee ihe iji kwado emega ihe gwa iji aghakwa n'ụgha. Ọ mgbe nwoke bịara n'ime ndụ gị na-achịghị aka nga ahụ sị ka o mee gị ka ọ tọọ gị ụtọ na ya ewefụtawa key moto, key different moto nọ nga ahụ ndị ka echefuru echefu. No dey do. Unu kwụsị ihe unu na-eme. Be sincere. I'm not joking here. I've told you this thing will be posted on air. Just take note of that and it will not be removed. You are aware. So kwukwe n'eziokwu, mmadụ ole tarala gị ọma abịghị aka nga ahụ na-atama gị tama gị ka ihe odo agbakegha nwoke na-amụ ya wụ key moto ndị a hapụrụ ahapụ? Be honest with yourself. Yes, sir. Mmadụ ole tarala gị? Ofu onye. All your life? Mm. Okay. Ego enyela odi mkpu ị na-eti? Echetezi m otego. Ị na-echeta mkpu i tiri? Otego since. Okay. Genotype gị? AA. Blood group gị? 0 positive. Okay. Kpọọ phone number gị. Phone number. Ebu m ya n'isi. I bu WhatsApp number gị n'isi? I bu phone number gị n'isi? Okay. Kpọọ your Facebook. Dera Mba. Kpọọ ya. DERA MBAH. Dera Mba. Okay, congratulations. Kwe mana ihe agaba n'ihu akwa anyị gaa n'iru. Yes, sir. Kwuo okwu. Eh? Gaa n'iru. All right. Kwe mana ihe ọbụla bịara ebe a ga-aba n'ihu akwụkwọ dum. Eh, Eh? Yes. M gaa n'iru mewe gị interview? Eh. Dewe phone ala, gị ebili ọtọ gị ele azụ. Dewe camera ọfụma, gị ele azụ ma na-ahụ ụkwụ gị. Dewe camera ọfụma, gị ele azụ ma na-ahụ ụkwụ gị. Okay. Ị dị afọ ole? Ị dị afọ ole? Isi gịnị? Ị dị afọ ole? Sir, what do you say? Ọmụa ka emege, what do you say? Ọmụa ka ịbịara nga emege, what do you say, sir? Do I look like your Anụ m secondary ihe i school kwuru teacher? Tell before. you, tell you, ịbịara nga bịa sụgara m bekee. Do I look like secondary school teacher or primary Sorry. school teacher? Ịbịara nga why not Sorry. use your mother's tongue? Chineke agba gị ọkụ. All of you, ọwụ ihe mere na Ewela asụsụ iwe unu ji biko. gwụchaa. Ị dị afọ ole? Ị dị afọ ole? Okay, adị m 23 years. Ị dị 23 years. Eh? Yes, eh. Ị dị 23 years. Eh. A gwara gị sị emege m swimming pool interview nga? Mba. Eh? Mba. Then ị ga-ebịa gị bụ isi gị n'akụkụ ara gị n'akụkụ ebe ebe gị akwa ya. Eh? Ewela iwe, ọ wụ ihe a ka m yi gaa mee m akpọgo m n'elu biko. Eyi gaa mee gịnị? Ngwa gị shi gị chere ka m yiri akwa, ị ga-edisconnect m ọhịa m ji. Then drop ọfọ n'ala ka yite akwa hichaa azụ gị masa ahụ gị nga niile ewu otele otele. Ịgbasị from nga Okay. aga ahụ anya m asụ gị bụ ịgba ọtọ na ọ bụ otele otele. Sorry o. Ke yiri bra bịa nga bịa mgbara gị sị m ga-eme interview ndị bịara nga bịa igwu mmiri nwa bingo gbasa ahụ ụmụ nwaanyị niile nga niile wee ọtọ ọtọ gbara nga bịa gbara m ọtọ bịa nga bụ ichesa ọwa ụtọ a ka a ga-esi hụ gị ma bụrụ gị. Eyichele m ahụ m. Dewe phone a n'ala gị bilie ọtọ gị laa asọ nwa bingo. You what I'm complaining about? Hold on, my sister, hold on. No queen, I've warned about this thing, and you people are the ones that subscribe to this my page, and you are still using this crying emoji. I'm bringing you up now because I will block you. I blocked a lot of you yesterday. This crying emoji you are using with laugh and cry, it will bring my account down. I gave this warning. Stop using this thing. Even if you need followers, don't use it. The way camera ahụ bilie ọtọ gị laa azụ. Laa azụ ọfụma. Turn on. That front. Lewe anya front, lewe anya front, gba ọtọ. Lewe anya front. Ahapụghị gị eyi shikpe trouser gbara ọtọ were were ntanta gị bịa nga bịa kpere m njakịrị. Nna gị o ji arụ ayọ. Nna gị o ji arụ ọrụ welder. Mba, mba. Eh? Mba. Elee ihe azụ otele gị ji shichi ike like this? O shighi ike. From that, from that touch here. Elee ihe o ji shi ike? O shighi ike, ọwụ the jean m yi, ọ ihe o ji dị like that. Jean. Ee. Eh? Ee. Aha gị? Aha m wụ Esther. Dewe isi gị ahụ straight. Ịzamala Esther. Dewe isi gị ahụ straight. Okay. Okay, let me block you, God's power, because since you people are not here, I can block all. Because I have no one that chọrọ ibutu my account. Because I say stop this emoji. You people don't want to hear. God's power, I'm sorry, bye bye. Join another live, please. Stop coming here. If you are looking for followers, join another live. Ị dị afọ ole? Anọ m 23 years. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Nne gị na nna gị ọ dị ndụ? Nne gị na nna gị ọ dị ndụ? Ee ọ ee? Ee, ọ dị ndụ, ọ dị ndụ. Ị saala ahụ ụtụtụ? Ee. Gịnị ka ị na-arụ? Ana m arụ nursing. Ị gaga school of nursing ka ọ wee mụgha amụgha? Amụchago m, amụga m amụga, but amụchago m. Ị mụchago. Ọ based on school ka ọ wee mụgha n'aka mmadụ? Training, training, training. Ele ke wụ training? Ị training onye training ga-aga ọwụ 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 onye chemist training ga-aga ka ọwụ na school ka ị gaga? Mba, ọwụ na hospital ka m mụrụ. Ị gaga school nursing ka ị gaga amụgha amụgha? Agara m amụga amụga na hospital, but amụchago m. Okay, ịmụga amụga na hospital. Okay. Nọọsụ Eliza n'ala Igbo. Abụrụ gị ọnụ? Sir? Abụrụ gị ọnụ? Mba. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 8. Ị ma nri echi? Ee. Local government family. A church here will bring you down. Don't come here to play with me. I'm not Sorry. joking with you here. Ndo. I'm not joking with you here. Enwere iwe. December ruolu na-esendịwala request na-etuwele ngo unu ga-enweta onye ọwụdị onye na-alụ n'ọnwa onye unu ga-agba I love you, I love you, eti I love you too. Unu na-agwa nwunye gị unu ji eke isi ịfakarala isi gị otu ahụ bịa nga fakarala otu ahụ bịa nga ma ahụ na ike bụ isi onye eriri eri. Keep that your head straight. Keep that your head straight. Keep that your head straight. Na ama ama nọọsụ nke mụ ọ nọọsụ ndị gbaga ngwere ọgwụ. Ị wụ onye ebe? Awụ m onye Imo steeti. Ebe n'Imo? Owerri West. Ebe na Owerri West? Mbaitolu. Ebe na Mbaitolu? Ọgbakụ. Ebe na Ọgbakụ? Ọkụ. Mmadụ hụtala gị n'ime moto mbụ? Mba. N'okpuru steepụ kwanụ, atala ahụ gị dị ya? Mba. Enwela onye zerela gị Indomie nye gị malt gị richa ṅụcha malt atamaghị? Mba. Ata gị eji akwụ gị ụgwọ? Mba. A na-ata gị free? Mba, na-akwụ m ụgwọ ma ata m, but ọ wụ ọyị m nwoke na-ata m. Ata gị eji enye gị ego ọhịa m jụrụ gị ata nwere mgbe a na-ata gị ọyị gị nwoke ọwụ ọwụ di gị ọyị gị nwoke ọwụ di gị ị nwere ọyị nwoke ndụ gị adị ụtọ a isi gị gị bịa nga bịa bịa na-ere m ọyị gị nwoke ọwụ di gị? Mba. Nwaanyị a na-akwụbụ ụgwọ isi ya gị bịa nga bịa ịgba m okwu ọyị nwoke nwa bingo. Keep that your face straight. Mgbe m nọ age gị amamihe wụ ọyị nwoke mgbe m nwere heart break ọ mgbe m nọ primary 1 kpara nga abịa ịgwa m sọ ọyị nwoke. Mmadụ ole tara ala gị? Atọ. Ndị ataga gị enwe nke gwara gị okwu ọlụlụ? E nwere nke gwara m okwu ọlụlụ. Ele ihe mere nụ ọ lụzighị? Agwara m ya na adịbe m ready. Okay, ị gwara ya na ịdịbe ready. Okay, kee ihe i jizi dị ready ebe ugbu a? Ị sị gịnị? Kee ihe i ji dịzi ready ugbu a? Ọ wụ afọ gara aga ka m gwara na adịbe m ready, but ugbu na this afọ ka adịgo m ready. Okay, ịdịgo ready. Then the person ọ lụọla nwaanyị? Mba. Then gịnị? Mụ na ya anọzi. Gịnị, o separate ele? Ee, mụ na ya anọzi. Okay, ele eme gịnị anọzi? Ọ na-achụ nwaanyị too much, so ma eme travel. Iwe iwe m eme travel, so ma eme travel hapụzie ya. Gwa ya akpọzina m na phone, achọzi m. Ọ na-achụ nwaanyị too much. Onye na-achụ nwaanyị gwara gị okwu ọlụlụ, ị bịa akọ nshi nshi ịkọga ya na adịbe ready. Mgbe ị dịla ready, i butela ọrịa mere m Ị sị? Chere m na-egwu egwu hia iti ka m jụka ihi ya. Enweghị m Chere m mere. na-egwu egwu hia. Enweghị m mere, ewela iwe biko, enweghị ihe m mere. Chere m na-egwu egwu hia. Mm-mm. Butela ọrịa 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 infection mbụ? Ee, enwere mgbe m nwere infection. Ele ahụ infection ị kpatara? Ọ just normal Ka m mechọọ toilet onye gwara gị infection. sọ normal. Ka m mechọọ na onye gwara gị sọ normal ịpara mpa akwụkwọ gị bịa ga-agwa m sị ọ bụ just normal. Ụnụ para ọrịa ọ na-asa ọwụ normal. Ọrịa ga-eme nwoke ibe mpata ya ya agbawa ọgwụ gbaa 7 injection gbaa 10 injection. Ị ga-ebịa nga bịa kpoo ma na just normal. Para sweet pega nwoke na ya anyị mama mere ọnụ amụ na-atọ ya ụtọ. Gị bịa nga kpoo m ọnụ sọ just normal. Look at your head. Para nga bịa de m ọnụ gwa m sị infection gị wụ normal. Normal. Come on, remove your hand from your mouth. Wepụ aka na ntị gị. Ọ bụ infection gị ji anọ gị n'ahụ gị nọrọ gị infection anọrọ gị ahụ na-amụ nwa echi na ya araghị ahụ iteke in ga-amasị gị sawụ normal ọ normal nwa bingo ga-apara ọrịa ọrịa mpakwukwu tega nwoke ga-esi ma ọ normal. Now, for how long ka ị treatila onwe gị? I treated m infection last month, November. Ee, ị mere nke ahụ ala? Ee, ke ha ọlago. Okay, last month ka ị mere ya ala. Ee, injection ole ka ị gbara? Agbara m injection for 5 days, antibiotic for 5 days, ṅụọkwa nke ọṅụṅụ. Ee, gị sị m na ọ normal. Lee anya, last month ka ị ka treatiri. Ee? Gaa continue na wa treatment ọlabe nsagana. Okay. Ị sị m ga continue na ma treatment ọlabe. Ndị niile ịtaga gị na ha taga ipe ha ha na-ahapụ gị efuma. Ụlọ ọgwụ ahụ ị nọ, gwa dọkịta sị ya na ịpa infection ya enye kwuo gị another infection ihe wee para infection ka ị bịa nga gwa m sọ normal. Abi last month ka ị ka treat ya go ị gbala pant ndị iyi ọkụ? Ee. Pant ole ka ị gbarala ọkụ? Enwere m pant 7, so ma agba ya ọkụ, zụọ another, zụọ ndị ọzọ, ndị ọhụrụ ọzọ. Hold on, hold on. Okay, ahụrụ m na these people a na-anụ ntị. I will give this guy block in Ebuchi. Okay, I just blocked him. So ole ka ị zụrụ ugbu a? Azụọla m 5. Okay, 5 ka ị ka zụrụ. Okay, ị nwere pant 7, gbaa 7 ọkụ, zụọ 5. Agbachara m ya n'ọkụ. Ee, ga-ezuzi new one 5. Ee, naanị 5 pant ka ị nwere. Ekwe m like iyi pant. Okay, iji alike iyi pant. Ee, iji agba ọtọ afọ. Ọhịa iji gbara ọtọ bịa bịa na live m nga bịa nere. Iji anyụ ma atawa gị? Mepee ọnụ kwuo okwu. Iji anyụ ma Yes, atawa gị? ee. Ego inye elu dị mkpu ị na-eti. Ele ego enye elu dị mkpu ị na-eti ga were ọchịchị ma nka. Mgbe etige m dị mkpu, anyị na onye m tiri, asị m ah ah. Mkpu infection. Ah, infection ọ laga alaga. Ah, ah. Genotype gị? Genotype m o. Hmm? Genotype Genotype m gị? O positive. Blood group gị awụrụ gịnị? AB positive. Ha? Blood group m AB positive. Genotype gị awụrụ gịnị? O positive. Esewo nọọsụ. Ele nga ịgba ele nga ịmụga ọgwụ ịmụga ịmụtaga ọrụ ya etritiga. Ele Isi nga gịnị? medical hospital ịmụga ọrụ. Ele Imo hospital ịmụga ọrụ nọọsụ a. Imo State, Owerri. Ebe ahụ ka ịmụga ọrụ nọọsụ. Eh? Ee, yes. Go back to your go and refresh yourself. Bido ahụla n'isi mara onwe gị. First of all, for you to learn that nurse well well well, know your status, your health status. Ị na ihe na-agwa gị na know your health status. Start from that scratch. Mara ma ị dịkwa ndụ before gị continue megharịwakwa that nurse again. Nna. Okay. Kpọọ nọmba gị. 080 5651 6748. Ọkwa mana ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ mba ụwa niile m gaa n'iru. Ee.